Ji n'aka na-abụ ikenga ezumezu ndị ichie. Ihe nke ya jiri bụrụ ikenga ezumezu bụ na ihe niile eji eme agwụ dị ya n'ahụ. Ịbịa n'ahụ ya enwere chi na agụ. maka na achọrọ m ịjụ ihe ndị na-esegasịrị n'ahụ ọnụ dizaịnụ nkịtị ka o nwere ihe ha nọchiri anya ya. Ọ dizaịnụ ihe a mere ya ikenga ezumezu ndị ichie. Ihe adịsị ya n'azụ bụ ofu mkpụrụ ihe n'ime agwụ nsị, ihe agwụ nsị niile ahụ. Abịa na anyị nwere chi na agụ na ya ahụ ya enwere ute ọya ka a na-akpụ ya like onye agwụ nsị dara butuo ya ọya achọ iji ya rụrụ ya ọrụ nke ute ọya dị ya adịrịrị nke bụ ute ọya metụkene ya ịfụọ nke dị ka basket ọya bụ ute dịka onye agwụ nsị ji tụrụ achọ echu ya agwụ nsị chi ịdọrọ ya imere ya agwụ anyị eweta ezumezu ndị ikenga ute ọya dị chi na agụ dị ka chi na agụ na-ahụ ihe chi na agụ okay so shape a ihe niile a kịta nwere ihe ha na-alụ onwe ihe ha symbolizere ọ bụrụ na anọkọtara ka ha na-ahụ ọ bụrụ mma okay ke maka nke a so nke a na-abụ ruru agwụ nsị nke bụ ruru agwụ nsị ya bụ site ebe a lute ebe a bụ ururu agwụ nsị okay so ururu agwụ a dị ya n'ahụ then nke a kwa a na-akpọkwa ya nke a na dịkwa ebe a bụkwa chi na agụ nke nwoke nke nwaanyị nke nwaanyị a ka m gwara gị na na-eme isi ya mkpọwa chi na agụ nke nwoke ebe a mana keke maka nke a dịka draft a na-azụ azụ nke a bụ ndị ọgbanuke maka onye ya chụrụ aja ndị ọgbanuke ya chọkwa iji ihe arụrụ ọrụ ọ bara n'ọrụ ya maka ya ndị ọgbanuke ya ndị ọgbanuke nke ya bụ ụkwụ na ije ụkwụ na ije agwụ nke a ruru agwụ so etu o si wee gaa kịta bụ ụkwụ na ije agwụ ya bụ na ihe ọ na-egosi bụ na ihe niile adị ya na-arụ na ọ bụrụ na ọma ka eji ya wee chọọ na ihe niile abụ symbols shape ihe nnọchitere anya ife dị iche iche ha ncha dịkọtazie n'ofu osisi a wee kpọọ ya ezumezu ndị ichie a ekenere gị ihe nne ajụjụ ọzọ nwere ịjụ bụ kedu o nwere ụdị osisi eji atụ ezumezu ndị ichie a iche ka ọ bụ osisi ọbụla ịfụrụ o nwere osisi eji atụ ya iche ọ bụ osisi ọbụla mfe osisi eji atụ ya bụ ihe eji ogirisi tụọ ya nke a na-arụ arụ bụ ngwu nke a bụ osisi ngwu na-arụ arụ na then a na-ejikwa osisi ọfọ arụ ya like nke a na bụ ras ndị ichie atụchara nke a na o ji ọfọ n'aka jide iko mmanya ọ ndị ichie ka ọ bụ ras nke a bụ osisi ọfọ ka eji wee tụ nke so ihe eji arụkarịa ụmụ ihe ndị a bụ osisi ọfọ ngwu ọjị na ogirisi